Igbo ndị ọma, ufe ndị Igbo abịala ọzọ taa. Isi akụkọ anyị nke taa bụ obodo Hịhọ, obodo nzuzu. Obodo Hịhọ bụ obodo na-eme ihe dịka ha bụ ndị nzuzu ma ọ bụ ndị iberibe. Ụfọdụ ihe na-eme na Hịhọ na-akpa amụ. Ndị ọzọ na-abụ ihe mwute n'ihi na nzuzu ndị Hịhọ na-ebutere ha nsogbu oge ụfọdụ. Ngwa, ka m kọọrọ unu ụfọdụ ihe ndị na-eme na Hịhọ. Otu nwoke onye Hịhọ fọjuru ji na nkata buru nkata ya n'isi na-eje ahịa. Ya esekpurukwa baro nke bụ wheelbarrow n'asụsụ bekee n'aka. Mgbe ọ na-eje, o zutere otu nwoke n'ụzọ. Nwoke a lere ya anya, fufee isi, jụọ ya ajụjụ sị, Kedụkwanụ ihe bụ nke a? Ọ kaghị mma na itinye nkata gị n'ime baro? Mgbe ọ nụrụ okwu nke a, ya ebutuo nkata ya, donye ya n'ime baro. Ma kama ọ ga-akwara ibu ya n'ime baro na-eje ebe ọ na-eje, ya ebulie baro na ihe dị n'ime ya tụkwasị ya n'isi ya. Ndị hụrụ nwoke a n'ụzọ amaghị ma ha ga-ebe akwa ma ọ bụ ha ga-achị ọchị. O nwekwara otu nwaanyị onye Hịhọ. Ya na nwa ya so na-aga n'ụzọ. Nwatakịrị a dị ka ọ bụ nwata arọ 2. Na mberede, mmiri malitere izo. Ọ dịghịkwa ebe mgbaba dị nso ebe ha nwere ike ịnọdụ zere mmiri. Nwaanyị a ejighịkwa mbụlarị ọ ga-eji kpuchie ya na nwa ya. Ihe o mere bụ nke a. Ya ekuru nwa ya, bulie ya elu, tụkwasị ya n'isi ya. O mere nke a ka nwatakịrị ahụ kpuchie ya ka mmiri ghara ịmazụ ya ahụ. Ọtụtụ ihe akụkọ dị otu a na-eme na Hịhọ oge ọbụla. Ọ dị otu akụkọ dị oke mwute nke mere na Hịhọ m chọrọ ịkọrọ unu ugbu a. Otu nwoke na nwunye ya mụtara ejima ndị nwoke. Ha kpọọ nke mbụ Okechukwu, kpọọ nke ọzọ Chukwueke. Mgbe ihe akụkọ nke a mere, Chukwueke na Okechukwu dị arọ 7. Nne na nna ha kwadoro ije ikwu nne ha, ebe ha ga-anọpụ ọchị tupu ha alọghachi. Njem nke a bụ maka ịkwa ozu na olili nwanne nne ha, ma ha achọghị ka Okechukwu na Chukwueke soro ha jee. N'ihi ya, nwoke a na nwunye ya kwadoro nke ọma, hazie ụlọ ha ịhụ na ihe niile dị mkpa nke ụmụ ha ga-achọ zuru oke n'ụlọ ha. Ha debere ha ji, mmanụ na eju si ha were ihe ndị a mee nri ma agụụ gụọ ha. Ha debekwara otu ọkpụrụkpụ anụ ọkpọọ n'ime ngịga dị na uko. Mgbe ha richara nri ehihie, nne na nna ha hapụrụ ha wee malite njem ha. Okechukwu na Chukwueke wee jee na mbara soro ụmụaka ibe ha na-egwu egwuregwu. N'oge abalị, mgbe ha lọtara n'ụlọ ha, agụụ malitere ịgụ ha. Ha wee kpebie na ha ga-eri ji ahụrụ ahụ na eju ahụrụ n'ọkụ. Ha baa n'usekwu, chọpụta na ọkụ akwanyere n'ehihie fọdụrụ obere ka ọ nyụọ. Ha weta nkụ, wetakwa avụfụ nkwụ, were ya rohuo ọkụ ahụ. Okechukwu ekwu okwu sị, ka anyị bu ụzọ tinye eju n'ọkụ. Ọ bụrụ na eju eghee, anyị etinyezie ji n'ọkụ. Ma Chukwueke akwadoghị nke a. Ya sị, ọ ka mma na anyị bu ụzọ hụọ ji. Ọ bụrụ na ji eghee, anyị etinyezie eju n'ọkụ. Ebe ọ bụ na ha enweghị ike ikwekọrịta n'otu mkpebi ha abụọ nabatara, ha sị na ha ga-efe nza wee kpebie ihe ha ga-eme. Ha wetara mkpịsị azịza gbajie ya, nweta mkpịsị 2, ma ogologo mkpịsị ndị a ahaghị otu. Otu mkpịsị dị ogologo karịa nke ọzọ. Okechukwu jidere mkpịsị azịza 2 ndị a n'ụzọ na-adịghị onye ga-amata nke bụ nke n'etiti ha. Ya agwa Chukwuoke sị ya sepụta otu mkpịsị. Ọ bụrụ na ya esepụta mkpịsị nke ogologo, ha ga-ebu ụzọ tinye eju n'ọkụ. Ma ọ bụrụ na ya esepụta mkpịsị nke mkpụmkpụ, ji ka ha ga-ebu ụzọ tinye n'ọkụ. Nke a ka ha mere. Ma mgbe Chukwueke sepụtara mkpịsị, ya bụrụ mkpịsị nke ogologo. N'ihi nke a, ha chịrị eju anọ chinye n'ọkụ. Eju ndị a wee malite ịgba ụfụfụ gbọnyụọ ọkụ. Ma anụ eju ndị a egheghị eghe nke ọma ikwesị oriri. Ha amaghịkwa ihe ha ga-eme. Ha gbalịa ka ike ha ha ka ha rugbuo ọkụ. Ma mbọ niile ha gbara abaghị uru ọbụla. Mgbe nke a na-eme, chi ejiela jimie nke mere na ha enweghị ike ije na ebe ndị agbata obi jee mụta ọkụ. N'ihi ya, ha lakpuru n'erighị ihe ọbụla. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke a. Ama m na obere azụ a m tụpere gị atọgbuole gị. Ụbọchị ọzọ, anyị achụọ n'owere nchi. Biko, like ya, subscribe, comment ya, ma nyere anyị aka zisaa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwaa ya.